Izog mmanụ Izog n'ihe meghe onye mmanụ ara oke Igbo mmanụ iwe n'ihe na ya batago baba n'ihe na we mepego iwe n'ihe na ya batago oh yes iwe nụ na Chukwu agọzigo When they address Izog people line them off, man. No doubt, go for Google. Any part in the world do they hustle. See, if you come for education, I zuluni ya neme. And I pussy maka business yo. Ego da inaka. Ufodu chena Izog na walk. Ufodu chena Izog fundika. Akwa dele po yige bo we yo. Nkai na Chukwu bala sisi bo. Batago, Izog n'ihe me na ya batago. Okwe duje nwa mazi na-ekwu nwanne na ya batago. Kabadaga na home resort na ibe ego na ya batago. A na-ekwuzi maka Diamond Hotel na ya batago. Maka ụwa niile na-abịa mmemme anyị keji na ya batago. Maka na ọ bụ awa culture na ya batago. They could do no culture in a stature. Naya Basado. I will say take you a picture. Naya Basado. Everybody want a pleasure.